Achomigwa Gibasra Igbo TV, now the real deal, they feel me. Promoting Igbo culture, check out our page, Igbo TV, to watch, you no need TV. And the Igbo film snack your BB. I say, for you to join, you no need TV. Okay, Igbo culture is an MVP, check our page, promoting Igbo, that's what you see. Yeah. Igbo music, hey, and Igbo TV. Igbo comedy movie, Gale and Igbo TV. Nkano na Facebook, one in Nitro Super TV. Hey, I'm not Google like one name, very fake or easy. Hey, Afibagala. O wee bụrụ ya ndewonu ụmụ Igbo ndị njem ọnụ, ana m ekene unu n'ụzọ pụrụ iche wee na-anabata unu n'oge ndị Igbo n'ụbọchị nke taa pụrụ iche, maka na oge ndị Igbo anyị nwere n'ụbọchị nke taa anyị kaghị aka, mana anyị ma na ọ ga-apụ iche. O wee bụrụ ya anyị na-ekene onye ọbụla wee na-ekene Chukwu nyere anyị ogologo ndụ na ahụ isi ike iji wee hụ n'ụbọchị nke taa bụ ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị 31 wee bụrụ ahịa Orie, ma ọ nwekwa ndị na-akpụ ya Oye n'ala Igbo. O wee bụrụ ya na m ekene unu. Aka m bụkwa nwanne unu nwoke Maazị Izuchukwu, onye ọ na-eme unu tabiri unu enye ọtabiri onyeta unu. A na-ekene unu n'ụzọ pụrụ iche maka iwepụta ohere ịnọnyere anyị. Dịka ị na-anọnyere anyị, biko anyị na-ayọ gị sị gị biko gbasaa nyawa ozi ka o nwee ike gịnị ọ gazuo mba niile, maka na ihe anyị ji n'ụbọchị nke tata buru ibu. Ihe anyị na-ekwukwa n'okwu ya wee ime ka Igbo mee gịnị na-eto wee na-eme gịnị wee na-aga n'ihu. Asụsụ anyị agaghị ana, omenala anyị agaghị ana, ihe niile eji wee mara ndị Igbo agaghị eme gịnị agaghị ana. A na-ekene unu n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma. Tupu anyị aga n'ihu, ọ ga-amagbu onwe ịkpọbata nwanne anyị onye anyị na-abụghị eso wee nọrịa n'ụbọchị nke tata were mee oge ndị Igbo nke anyị nwere n'ụbọchị nke tata. Onye a m na-ekwu okwu ya bụ nwanne anyị nwaanyị Ifeyi nwaada Ifeyi nwa. Ọ batazie ojizi aka ya kọwazie ihe ndị ọzọ. Ndị bụ nwanne anyị. Ndị be anyị, ehihie ọma na ndị be anyị. Daalụ. Afọ m bụ Nwaada Ifeyi nwa. Ị na-anụ ife na-ekwu? Gaa n'ihu. Ifeyi nwa onye kpọrọ onye n'isi. Anyị na-anụ netwọk. Afọ m bụ Nwaada Ifeyi nwa. Abụ m nwaafọ Anambra State. I'm from Orumba North Local Government area. Ndewo Nwaada Ifeyi nwa. Ifeyi nwa onye kedu ife na-aza afa nna gị ma ọ bụ afa di gị ma anyị ka na-aga bịagworo otu ahụ, kedu ihe ị na-aza dịka hello network? Hello. Ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu, pụọ ịpụọ ịbaghachite ka anyị nwee ike na network dị bad. Network. Pụọ ịpụọ ịbata. Anyị ga-ewepụ gị ịpụọ ịbata ka anyị nwee ike na-anụ ihe ị na-ekwu ọfụma. Ndị bụ na ụmụ Igbo, anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche dịka m gwara unu na mbụ. Anyị nwere isiokwu anyị ji n'ụbọchị nke tata. Nyawo isiokwu wụ ihe ị kwesịrị ịma gbasara nwaanyị Igbo ma ọ bụ nwoke Igbo, maka na a na-eme n'anya mgbe ụfọdụ ndị mmadụ amachaghị ndị Igbo ndị onye Igbo wụ. Anyị nwawu ndị Igbo dịka anyị si were mara, anyị makwaghị onye anyị wụ dịka anyị wụ ndị Igbo. O wee bụrụ ya n'ụbọchị nke tata ka anyị ji si na ọ ga-amagbu onwe pụọ iche na anyị ga-akọwa onwe anyị. Mana tupu anyị eme gịnị, anyị aga n'ihu, ọ ga-amagbu onwe na anyị kenekwara ụmụnne anyị ndị na-ekene anyị ebe a. Anyị na-ekene nwanne anyị Ezeudoka Chinemerem Okechukwu. Anyị na-ekene nwanne anyị Chinyere Umezude. Nwanne anyị nwaanyị Chiamaka. Anyị na-ekene Nnamdi. Na-ekenekwa nwanne anyị Isiọdụ Ente. Anyị na-ekene Patricia Chijike. Anyị na-ekene nwa obodo Ignatius n'ụzọ pụrụ iche. Anyị na-ekenekwa nwanne anyị Baba Sedu.
biko anyị na-asị onye ọbụla na-esonyere anyị biko dịka ị na-esonyere anyị mee ka anyị mata ka anyị nwee ike kene gị onye bụ chi ikete MP anyị na-ekene n'ụzọ pụrụ iche. O wee bụrụ anyị ga-eme gịnị, anyị ga-aga n'ihu n'ihe anyị nwere n'ụbọchị nke taa. Daalụ nwanne anyị nwaanyị, ị na-anụ ihe anyị na-ekwu ugbu a? Yo, biko unu ewenalụ m iwe na netwọk ndị be anyị ka o si wee dịlụ. Mana anyị try conquer the network issue. Nsogbu adị, ma chetakwa na ọwụ n'oge ndị Igbo ka anyị nọ. Ọ bụrụ na ị na-asụ ka ịkawa ahụ mee gịnị were Igbo wee na-agwa ụmụnne gị okwu, ama m na o doro anya. Ndewo. Ndewo. O wee bụrụ ya, ọ ga-amagbu onwe tupu anyị aga n'ihe anyị nwere n'ụbọchị nke taata. O nwere ihe onyonyo nke ndị oyibo na-akpọ vidio na-agagharị. Imere nyawo ihe onyonyo mechazie nwanne anyị nwoke wụ Destiny Ọnụchukwu nke eji ọfishal ijere wee mara were mee vidio gbasara yawa ebe o nwere gasịrị ihe ndị mere. Ọ ga-amagbu onwe na m ziri ya ndị mmadụ ndị na-ahụtụbeghị tupu anyị eme gịnị, anyị aga n'ihu. Anyị gaa n'ihu sigodi ụmụnne anyị tupu anyị aga n'ihu. Daalụ sọ. Ndewo. Nya onye ahụ onye anyị akwa mmemme nke ndị oyibo na-akpọ red wogo nwakwu ya. Eyo ọmụwa. Ya onye a bụrụ ihe a wee n'ebe ahụ. Ndewo. Ọmụwa. Ajụjụ anyị ga-ebidogodo ebe ahụ. Biko anyị sị ka anyị jụọ ihe ahụ mere ebe ahụ ọwụ ihe eziokwu ka ọwụ ihe iji were mee ihe ndị oyibo na-akpọ egwuregwu, a na-akpọ kọmedi ka ọwụ ihe egwuregwu. Anyị chọrọ ka egwu ihe mere ihe eji were mee ya bụ ihe onyonyo. Ndewo nụ ndị Igbo mmanụ. Ndewo. Na mbụ afọ m bụ ife eji wee malụ m bụ ife nwa. So ife mere ụbọchị a bụ ọbụla kọmedi ememe ya n'eziokwu n'ihi na ọ bụ ife m na-enwe obiọma na-eme ịghọta. Ọ ka Igbo chai ọ ka nsi wee ọ ka nsi wee too n'ihi na ederive m joy ị na-eme ife ọbụla ga-enye m ego, ife ọbụla m na-eji kpata ego. Apart from that thing m bụ ụbọchị ahụ, ana m arụkwa ọka, ana m ahụ ọka, ana m ebugherikwe afịa mbughere, ana m eme chinchin. Onweghị nke m anọrọ ya. Ihe mee ụbọchị ahụ eji m ya wee na-apas meseji. Ọ bụrụ ntị n'ibu aja bụ na ị ga-akpata ego. Ọ bịa bụọkwanụ ntị n'ihu ọka bụ na ị ga-akpata ego. N'ihi na ụzọ ọbụla ị ga-esi wee weta ego as at that moment, you understand, you need to fit in wee mee ya. And ihe nji wee mekwa that thing bụ iji wee gosikwana ụmụ nwaanyị na ọ bụọkwanụ sụsụ ụmụ nwoke ka emefutara afụfụ. Ọ bụ ọsụsụ ụmụ nwoke ka emefuta na ha ga na-akwalite ezinụlọ. Ọ dịlụ nwaanyị dịlụ nwoke bụ na a ga na-asọpọt. N'ihi na ọtụtụ ụmụ nwaanyị bụ na ha eweta ego, they derive joy in ajego agba phone. Fejekwanụ go n'akwa galala ọnụ, fejekwanụ go wive ọnụ galala ezigbo ọnụ. And ife m na-achọ ịkọwala onye ọbụla, anyị ma root ebe anyị niile si wee pụtasị. You understand? Ụfọdụ si ọ na root dị mma. So ịpụta, you have to support. Ihe enwe ike support nne na nna gị. Unu enwekwana iwe Igbo merechaghị. You have to support your parents. You understand? Ọ bụ ọsụsụ nwoke ka emefutara afụfụ. N'ọnya ka m ji wee mee ya, and ana m eme ihe with obi ọcha m. I derive joy in doing whatever I'm doing. N'agbanyeghị na I'm into entertainment, na m na-emekwa comedy.
mana ife mme ụbọchị ahụ ememe ya n'obi ọcha m and ejighọ m kamera wee bịawa bọsị m na-edapte nọ wee m ofu nwoke nọ n'akụkụ fụ ka m na-eme ya wee si ka ọma kele na m abịala ebe a igwu egwu ka ọ ma abịalụ ka ọ na-enete so in the process m na-ebu datin yanwa na-evidio m ka m rụsịrị ọrụ o wee sị m bịa fụrụ kene so in the process mụa na-abịalute ogosi m nya dịtin wee tọọ ma m wee si nwe anya na-esie m ya nje post ya na Instagram post ya na my Facebook page post ya na YouTube channel m just egwuregwu nwee ife mụ abụ n'obi wee tinye ụlọ ife mere ụbọchị ahụ. Ndewo a sị na ntị na-anụ ihe ahụ ụmụ ha ka okpuata nke wee eziokwu na anyị ma na a na-adịghị mma mana a na-ene anya na ụmụnne anyị ma ndị nwaanyị ma ndị nwoke ndị na-agbara onwe ha mbọ ọ na-enye anyị obi ọma na mgbe na-adịghị anya ana Igbo ga-adị mma karịa otu ọ dị mana nke wee eziokwu wụ na onye Chineke na-enyere aka na-enyere onwe ya aka dịka ihe i kwuru ọwụ na ị nọrọsị ka ichewe mgbe nwoke nyere gị maọbụ mgbe ị gawa mewe ihe dị otu a maọbụ nke ọzọ ọ ya wụ na ihe agaghị adị mma mana ị gara n'ihu na-eme ihe ị nwere ike iji ọkpụ aka gị mee maka Chineke nna nyere gị ọkpụ aka nye gị ọkpa ị nọghị n'ụlọ ọgwụ mana ihe na-ewute anyị n'ụbọchị nke taata wụ na ọtụtụ n'ime anyị na-eche ka eweta nri na-etinye onye ọbụla mana nke bụ eziokwu bụ na aka wa aka ihe ọ masịrị gị iwere mee mana a sị na akwụna ebe akwa nwa na oge nka ndewo o nwechara ụmụnne anyị nya vidiyo mere o nwere ajụjụ dị iche iche ha jụrụ na ya wa ajụjụ o nwere ndị na-ajụ sị ma ị nụọna di. Basically for now I'm single. I'm single. Maka I'm single. Kedu ihe wee bụ single n'Igbo? Ịnụbeghị n'Igbo anọ m sọsọ anọ m sọsọ ugbu a ka ị bịa maka ihe ekwewe na-eweta ya emume a bụ niile awụ sọsọ ka nwee ike bịa chọọchị ma nawa mana ka anyị nwee ike na-agba n'ime gịnị ị na-asụ Igbo ọ naghị atọ ụtọ ịsụ sọsọ Igbo ọ nke wee eziokwu maka ị ga-ahụ ọtụtụ ndị ga-asị sụọ Igbo mee nka o ruo ha bịa ebe a o nwere izu anyị mere ha bịa ebe a sụọ Igbo nkeji 2 na 3 ha gbaa ọsọ ọ bụghị ihe na-adị mfe mana ana m ewenere mmadụ niile na-abịa ebe a abịa asụ Igbo aka n'elu maka na iwuru na iwu dike idetara ya akwụkwọ si anyị na ị chọrọ ịbịa sụọ sọsọ Igbo ihe ha etinye ya bekee n'elu anyị eme gịnị ọwụ sọsọ na anyị ga-ewenyere gị aka n'elu mana anyị ga-enye gị ihe nrite ndị n'elu darịrị nne ya wụ ajụjụ ụmụnne anyị jụrụ o nwekwara ajụjụ ọzọ ha na-ajụkwa ka m gakwa n'ihu na-ajụgodo mana ọnwụkwa ajụjụ ọzọ nwere maka nwanne anyị nwaanyị Ifeyi nwa gbakwa mbọ hụ na ị dere ebe a mana nke m jigodo ka m ga na-aga n'ihu na-eme gịnị na-ajụ gị biko kedu isi na iwu nke mbụ na iwu onye Igbo wee bụrụzie onye Anambra ọ ebe ahụ ka a mụrụ gị? Mba amụrụ m na Lagos steeti. Amụrụ m na Lagos. I was amụrụ m na Lagos steeti nso na Lagos steeti mesie ife niile na-eme na Lagos steeti n'ọnya. Ndewo maka nke wee eziokwu wụ na anyị ma ụmụnne anyị ụfọdụ ndị amụrụ na n'Owerri ma amụrụ na Aba nne ha na nna ha ji bekee wee na-eme gị wee na-agwa okwu a wee were ohere a wee na-asị onye ọbụla mụtara nwa ọ bụrụ sọsọ ndị nọ na ụlọ ma ndị nọ n'ebe ọzọ dị iche iche were bekee wee na-agwa nwatakịrị okwu mgbe ha ga-eto ha ga-ajụ ebe ha si ha ga-aha moto esi asụ Igbo o nwere ofu onye mụ na ya na-abọsị were jekọ akwụkwọ n'ebe a ka na-ewe iwe na ọ maghị otu esi asụ Igbo na-ewere nne na nna ya iwe rukwa echi o wee bụrụ ya
ọwụ na ị naghị akụziri nwa gị otu esi asụ Igbo, ọ wụrụ sọsọ bekee ka ị na-asụrụ ya, ihe anyị na-agwa gị ume gịnị, jisi ike. Maka achọpụtakwụ m na ụfọdụ n'ime anyị, ọ mgbe ị na-asị ha jisi ike n'ihe ka ha na-ewepụ aka, ị na-asị ha wepụ aka ha ejisi ike. Ọ na-akawazi mma mgbe anyị na-asị unu mee gịnị, jisi ike, sụwa bekee. Mana anyị ma na oge ga-abịa mgbe ị ga-asị ọwụrụkwa na mmadụ jisi ike biko na-asụrụ ụmụ gị asụsụ Igbo mgbe ọbụla, otu ka ha ga-esi mee gịnị were mara otu esi asụ Igbo, wee nwekwa ike ha mụta ụmụ enwe ike kụzie ka asụsụ Igbo mee gịnị hapụ ime gịnị iji wee na ine nwanne anyị nwaanyị anya amụrụ ya na obodo mba Lagos. O doro anyị anya na ụfọdụ ndị amụ na Lagos enwe ndị na-asụ Igbo, nwekwe ndị anaghị asụ Igbo, mana ọ na-agbanị n'ịsụ Igbo ọ na-asụ. Ịzakwa ajụjụ nke anyị jụrụ gị mbụ maka isi na-emepe. Ajụjụ ọzọ ha jidetekwere m wụ kedu ụdịka nwoke ị ga-achọ ịnụ mgbe ị ga-adị njikere ịnụ. Mana mbụ tupu m aga n'ihu, ịdịgo njikere ịnụ dị ugbu a? Chineke ka ife niile dị n'aka. Ife nji wee sị na Chineke ka ife niile dị n'aka. Anyị nwawu mmadụ na-ekwu nke anyị ji wee bụrụ mmadụ, mana Chineke na-ekwu nke o ji wee bụrụ Chukwu. You understand? Amarọ m, abụ m onye na-achọ ife obiọma too much. Ịghọta? Ana m like aṅụrị, anything ya, ife ọbụla bụ obi aṅụrị, ọ na-asọ m. Ife o ji enye m nri na-arụ maka na abụ m nwaanyị obiọma. Ịghọta? Ana m like ị na-amụ nke ukwuu. So ife ọbụla gbasalụ aṅụrị, ana m like ya. So ya wee bụrụzie na ọ bụrụ na ọ na-amasị gị, ị na-like ya, na ọ na-amasị gị. Ọ na-amasị m. O nwekwa ọtụtụ ndị nka mma o. Ịghọta? Ndị njiri oyibo na-agbafe okwufe ewere oyibo na-asa m, ndị mara nwata misi abịa Igbo. Ịghọta? Mana mụnwa na-ahụta ahụ na ike dị m. So amadị ife iju ma wee bụrụ mgbe nchịkọta onye bịalụ sị m nne abịago m ya anụ m, ịma na ọ bụla nwaanyị ka ọ dịrị ijekwu nwoke si ya nna achọrọ m ịnụ gị. Ọ nwoke ka ọ dịrị isi nwaanyị mma anụ gị. Nke a ma wee wụrụ. So adịgo m ready, 100% ready. Ịma anyanwụ ajụjụ gbara mkpe. Nke abụọ wee bụrụ kedu ihe ị ga-ahụ na nwoke ga-amasị gị ọ bụrụ na ọ gwa gị okwu ọnụnụ onwe ike masị gị? Nke mbụ, onye na-eme ka m si eme. Ị ga-agwa na ya otu isi eme. Enekwana anya na my skin, as in unu enekwana anya na arụ m. Ụmụ ụdị arụ nwe. Arụ m awa arụ eji ndị oyibo kpọrọ ya deceiving status or whatever. Skin m ọ ka esi wee kee m, ọ ka nne m si wee mụpụta m. N'ihi na anụ m agbasịsịsị mbọ. Ọ eziokwu na agbaka m mbọ bụ ego nri, mana ị na-agba mbọ, Chineke wee na-enyere gị aka. Nke a bụ nke mbụ. Nke Igbo, nwoke na-enwe obiọma, nwoke na-enwe obi aṅụrị, obi salisali. Nwoke ya bụ ife mgbe ọbụla azinife owele ihe ụwa otu ihe ụwa si wee dị. Ya wụrụ nke abụọ. Nke atọ, nwoke ya afụ m n'anya ka o si wee fụkwa n'onwe ya n'anya, n'ihi na nwoke n'anya ọma na atụ ọnya mbọ ọ ga-adị ya mma. Ọnya anya ọ tụkwanụ m mbọ ahụ ọ ya adịrọkwana ya mma. Ụdị nwoke ahụ ka mụnwa chọrọ na ndụ m. Nwoke ọ ya abụ ngwa ya nna ka anyị si otu a wee mee, maka n'ihi na nwaanyị fụrụ gị n'anya ya na-atụta ezigbo alụ ka ọ dịrị gị na mma.
na nwaanyị ọbụla afụrọ gị n'anya ga-agwa gị ị na-adabanyegodu n'ọkụ ọ na-esu gị n'imi na-asị nke a gbasakwanụ. Mana ezigbote nwaanyị bụ ife ọ ga na-emelu gị bụ ọ na-ekpeli gị ekpele, ọ na-enyekwa gị ezigbo alụ ya bụ ọ sị gị si otu a mee ọ dị mma. Nwoke ga na-anụrụ m okwu, nwa na-anụrụkwa ya okwu. Nke a bụrụ nke atọ. Nke anọ, nwoke nwee ike ịbawulu m mba. You understand? Adị m obele stubborn, mana nwoke nwee ike ịbalụ m obele mba, ọba m mba akpọ ọsịkwa m ndo. Ọ dị nwoke ahụ ka njọ. Ndewo. A sị na ihe onye yọrọ chie ka ọ na-eme gịnị ka ọ na-emere. O nwere ndị n'ebe a ga na-asị nke a ji mekwa okwu onye n'otu ọ dị ya n'obi. Onye ọbụla ka o si na ka ihe niile nacha n'ụwa niile, a sị na ka o si na-eme gịnị anabeghị. Tupu anyị gaa n'ihu ka anyị nwee ike gụọ ihe ụfọdụ ndị ụmụnne anyị na-edetere anyị na-ekele ha. Udoka JPs dere sị Ifeyi Nwalili, biko speak Igbo language and stop adding English language. Ifugoni ọwụ ya anyị na-ekwu. Udoka JPs, nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị chọrọ ka ọ sụọ Igbo, ị gara iji Igbo dee ya. So gụwa na onwe gị na-ekwu igwekwere ka maka ọ bụrụ na iji Igbo dee ya, o gosiri na ịmụ ihe ị na-ekwu. Mana dịka iji Bekee wee dee ya, okwu a mere ka ọ dị. Ka anyị gaa n'ihu. Ka anyị mgworo ihe nwanne anyị dere ebe a. O wesio anything abụghịkwa asụsụ Igbo a. Anything abụghịkwa asụsụ Igbo anyị. Mana ọ na-agbalị. Mana ọ na-agbalị. Ọ sị na ị na-agbalị. O tiziri anything abụghịkwa. Nke a ya na-agba ya bụ Ingili Igbo. Daalụ nwanne anyị nwoke Ogbonna ya. Anyị na-ekele n'ụzọ pụrụ iche. Daalụ sọ. Ka m si wee kwuo na mbụ, unu atachakwana m ụta. Ana m agbanyekwa n'olu ike ram n'ihi na amụghọ m n'ala Igbo. Abịa ngakwa n'akwụkwọ n'ala Igbo. Mana ana m agbanye ọfụma. Ife ọbụla meaning anything. Iwe ga-adị n'ọkụ. Ndewo. Ogbonna ya sị na ihe ọbụla na anything pụtara ihe ọbụla. Meaning pụtara Ifeyi nwa. Ị na-agbanye dịka nsi kwuo na mbụ ịsụsụ ọsụ Igbo etinyeghị Bekee. Onye nwa na-agụ anọ ebe ọ nọ na-ede. Akpọpụtazie gị ebe a sị gị sụọ nkeji 5, 10 etinyeghị Bekee. Mgbe ahụ ka ị ga-ama na ọhụụ otu esi ede ewu otu ahụ ọ dị n'ịpụta ebe a. Onye ọnwụ na-apụtara ebe a ma ndị na-ede ede a na-ekene n'ụzọ pụrụ iche maka ide ede adịghị fecha ọ dịghị fecha. Anyị na-ekene ụlọ ka anyị were kwuo ofu ihe onye dere tupu anyị aga n'ihu. Nwanne anyị Chinyere Umezude wee desi Ifeyi nwa ịbụ ezigbo nwaanyị, ị mara mma nke ukwuu. Ka ihe ị ga-agwa ya nwanne anyị nwaanyị Ifi. Chinyere Umezude. Chinyere Umezude. Ada anyị nwanyị, daalụ sọ. Daalụ, Chineke gọzie gị. Ịmakakwu. Ndewo. Anyị nwanne anyị Maazị Okeke gụpụtara ya nwanne anyị Ifeyi nwa. Ọ sị, nne jisi ike, you are showing a good example. Maazị Okeke Onyi Max, daalụ sọ. Ịma o nwee ife dị n'ụwa ndị mmadụ aghọtara. Ọ bụrụ iwu na onye ọbụla ya afụ gị n'anya. Ịma ga-eme ịrapụzie ndị ọzọ. N'ihi na ihe ndị oyibo kpọrọ fake life egbugo ọtụtụ ụmụ nwanyị n'ụwa. Ọ gbugo ọtụtụ ụmụ nwanyị chụọ akara akafa ma gbukwuo ọtụtụ ụmụ nwoke.
ịma na ị nidile enyemaka ịbịa ka mgbarie ya ọtụtụ n'Igbo fake life na asụsụ Igbo wụ ibi ndụ adịgboroja gaa n'ihu. Ndewo. Nya ibi ndụ adịgboroja adịrọ mma n'ihi na onye kwesịrị inye gị akafu gị otue gị onye eze whereas nọọ gị n'idile enyemaka nkalịsịa o wee bụrụ okwu ma bụrụ inu. Nya ife ọbụla onye na-eme n'ụwa kawake na-arụ na-adị real. Ọ bụgodị na ọtụtụ ndị mmadụ ekwenye asọpọtụọ gị nne nna dịba real ofu ụbọchị ịgakịta ị ga-afụ onye ga-eficha gị anya mmiri. Ọtụtụ ụmụ nwanyị ha mafe ebe fasi wee bido, ọtụtụ ụmụ nwoke marụkwana ebe fasi bido. Nya ị na-anya na ife account number aza something like that mom ife na-akpọ ya. Ị na-anya na their bank account they can't even boast up to ma 1,000 naira policy. Isi ha wefute ife 1,000 fa ga-eweftie ha na-ebi fake life. Nya onye ya enyerezi ego akapụta ka ezi ife expect ka o mee. Nya bụ na onye ọbụla ya akaba arụ dị real ife ọbụla ị na-eme ị na-egosi the real of yourself. Ndewo nwanne anyị Ifeyi nwa. Dịka anyị na-aga n'ihu ọ ga-amagbu onwe ka m jụọ ajụjụ nke ọzọ tupu anyị agbapụ ọsọ. A sị na ka ihe niile na n'ụwa ka ọ sọrọ onye anabeghị. Awe na-ajụ sị ị nwere ike ịnụ onye na-abụghị onye Igbo? Sisi onye nwee ike ịnụ na-abụrụ onye Igbo otu anọ anakọ m ezu ọnụ m one problem m na-enwe. Ana m like ikwu okwu ka o si dị mkpọwawa m enwee ike ndị nọ n'akụkụ ma na-emechi m aka n'ọnụ mana mma na-ekwu ka o si na-edịla m. Sisi onye nwere ike ịnụ na-abụrụ onye Igbo bụ onye ọcha. Maka gịnị kwa? Onye ọcha ka m nwere ike ịnụ. Ka e mere iji kwuo otu ahụ? All my choice. Ka ihe bụ choice? All my choice. Yeah, choice. Onye ọbụla na choice. Otu o si masị gị. Otu a ka o si wee masị m. Ehe m aba n'ofe mmanụ. Ehe m agakwanụ na ndị ugwu. Ọ gafee ndị onye Igbo onye ọcha ka m na-ana. Ndị obodo oyibo ka m na-anazi. Dịka m si kwuo na mbụ ka ihe niile nọ n'ụwa anachara ka ọ sọrọ onye anabeghị. Anyị na-ekene gị nwanne anyị nwaanyị. Dịka anyị na-aga n'ihu anyị na-agwa ndị na-achịkọta ihe anyị na-eme ka ụnụ gaa n'ihu na-enene maka ndị gbasara ozi ihe anyị na-eme n'ụbọchị nke taata na asụsụ bekee ndị shiarịrị ya wetara na ya aha ndị na-eweta. Anyị ga-enye ohere ofu onye n'ime ha ime gịnị ịkpa anyị ga-enye ya nnukwute ihe nrite otu anyị si eme unu ma otu anyị si eme ya. Jisi na ike na-eme ya o ruo unu mee gịnị detere unu m ya ana m eche ya ebe a. Dịka anyị na-aga n'ihu biko nwanne anyị nwaanyị Ifeyi nwa, kedu ofu ihe aga m asị ofu ihe, kedu ihe atọ mere ichere ndị Igbo ji wee pụọ iche? Ihe atọ ndị Igbo jiri pụọ iche na agbụrụ ndị ọzọ. Ihe atọ mere ndị Igbo ji wee pụọ iche. Nke mbụ, ndị Igbo fụrụ onwe fa n'anya. Ọ na-abụ na-ene anya na-agụgọsị ụfọdụ na-ede a na-asị na Igbo afụrụ onwe fa n'anya asị Igbo fụsịsịsịrị onwe fa n'anya n'ihi na onweghị ebe anya ukwu adọrọ. Anya ukwu dị ebe niile, ntamu ntagbu dị ebe niile, ọ dị n'agbụrụ niile.
ndị Igbo fụrụ onwe fa n'anya nke ukwuu. Onye Igbo ya abụ na ọ pụọ obodo ọzọ ọ na-eme ọfụma, ọ bata n'ụlọ o duru ụmụ nwoke nya nke a kpọrọ nwa bọyị na o meli ọfụma ma o meli ọfụma, mana nwa bọyị a ya nọ ebe a wee mara ife nya ndị Igbo eji ya wee mara ndị Igbo. Abịa na nke ịbụọ, ndị Igbo na-enyelichicha onwe fa aka nya onye nwere nsogbu ebutie na soshal midia, ọ bụrụ nke bụ na a ga-atụ ego, ị ga-afụnata onye Igbo obi ya ya emegharị. Ị ga-afụnata onye Igbo kama ndị obodo ọzọ ya eweta ego kama ya feweli ya jee kpọọ ihe ndị oyibo kpọrọ celebration, kama ha nọlụ na ba ṅụwa mmanya. Mana ndị Igbo ga-afụ na ha tụnyetara obele ego na ya. Nke a bụrụ nke ịbụọ. Abịa na nke ịtọ, Igbo na-agba mbọ. Ndị Igbo na-agba mbọ ọfụma nya obodo ọbụla ịbatara ajụba ndị so wee develop ya, ịgụnyere onye Igbo na ya ma a na-ebidobe gowa ọnụọgụ nya Igbo amaka. And uwe ọzọ mma abụ onye Igbo, mma abụ onye Igbo. Tupu anyị aga n'ihu, dara nwanne anyị, mmadụ niile na-anụ ihe m na-ekwu maka eji m mgbe na-asị ya, ekwenyere m na mmadụ ụfọdụ ọtụtụ n'ime ndị na-ege ihe m na-ekwu ndị Igbo. Ọ bụrụ na ị chọrọ n'ụwa ọzọ na ị ga-awụ onye Igbo, dee Igbo amaka. Ọ bụrụkwa n'ụwa ọzọ na ị chọrọ ịwụ onye Awụsa ma ọ bụ onye ofe mmanụ, dee Igbo ajọka. Achọrọ m ka ị dee ya ebe a, o wee bụrụ ya ịtụkwasị ihe n'ihe nwanne anyị nwaanyị kwuru. A sị na o nweghị ebe ihe ọjọọ adịghị, o nweghị ebe ihe ọma adịghị, mana nke wee eziokwu bụ na ụmụ Igbo na-agbalị. Ama na o nwere ndị ọjọọ anaghị agbagha. Onye ahụ sị na enweghị onye ọjọọ, onye ahụ na-atụ asị, mana ya agaghị ekwozi maka ndị ahụ na-eme ihe ọjọọ were sizie na ndị niile na-eme ihe ọma bụ ndị ọjọọ. O wee bụrụ ya, anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Anyị na-enweta azịza ndị mmadụ na-aza. Helen Ibe si Igbo amaka, Eberechukwu si Igbo amaka, Chinedu Joshua Igbo amaka, Smith Stanley si na Igbo amaka, onye Masị Okeke si na Igbo amaka, Gosway Chinedu Amanze si na Igbo amaka, Eric Ọpara ọ si na Igbo amaka, nwa obodo Ignatius si Igbo amaka, Donatus Nwokoria Igbo amaka, Jeff Brown Hyacinth agwa n'iru ọ si na Igbo amaka, Donald Jude si na Igbo amaka. Ihe a na-apụta ọsịsọ ọkwa na m akpọ gị biko iwe wekwenere. Sam Uche si na Igbo amaka, Ifeanyị Nwafọ Igbo amaka, Chukwudị Nebo na Igbo amaka, nwanne anyị Kesley Elonu ọ si na Igbo amaka, Ọbịa Nuju Celestine si na Igbo amaka, Joy David si na Igbo amaka, Daniel Chukwudị si na Igbo amaka. Ihe a na-eme ihe ahụ ihe ndị oyibo na-akpọ ntụnye aka, a na-eme vote. Onye mere ndị oyibo ji si majority carries the vote. Ọ bụrụ na iso na ndị na-asị na Igbo adịghị mma, ịhụgwo ịdagwo. O nwebeghị ofu onye si na Igbo ajọka, mmadụ niile si na Igbo amaka. Ngozi Paul si na Igbo amaka, Happy Okwedi, Kosarachi Linus, onye bụ Chi Succeedane, nwata a na Eze JP, Ọbụmnwachi Anthony Anyadị, Samuel Ọfọdịle. Anyị na-ekenekwa mmadụ niile. O nwebeghị onye si na Igbo ajọka. Ihugo niile maka na a sị na ihe agba n'aka ejighị nye ihu onye ọwụ na-agba ihe n'aka were na-eje na nnyo, onye ahụ ma na tịkọtịkọ abatagwu n'isi. Anyị na-ekene ụnụ niile maka nzaghachi na-azaghachi. Mgbe na-adịghị anya anyị na-aga inye ndị mmadụ ohere ime gịnị, ịkpa anyị n'ekwentị wee nwee ike tụbaa aro n'ime ihe anyị ji ya n'ụbọchị nke taata. O wee were ekwentị anyị nọ n'ebe a, mana anyị ga-eme gịnị, anyị ga-edekwa ya ọzọ ka unu wee nwee ike tiba ya okwu ọnụ. Anyị anaghị aga iweta mmadụ buru ibu, ọ ga-awụ mkpụrụ mmadụ ole na ole. Nke ọ pụtara wụ na ọwụ na ibido ugbu a kpọọ, ị ga-enweta. Ọwụ na anyị kwachie mechaa anyị na-akpọ, ị gaghị enweta anyị. Anyị na-etinye akara ekwentị anyị nke a na-akpọ WhatsApp. Kpọọ na nke anaghị anwa anya, kpọọ na nke a na-akpọ ọdio, akpọna na vidio.
onye wee ekwentị anya ka anyị na-etinye ugbu a gaa n'ihu gbaa anyị dịka anyị na-aga n'ihu anyị na-ekenekwa ndị niile na-ahazi ihe na Igbo TV ha na-eweta aha ndị mmadụ ndị ha hụrụ gbasara nyawa ozi n'ụbọchị nke tata aha mana ha na-akọwa na o nwere ofu onye kacha were gbasaa ozi anyị na mgbe gara aga aha ofu n'ime ha wụ nwaada Chinyere ka a na-agagwo n'ihu wee na-emekwa anya anyị ga-ama ihe a ga-eme o wee bụrụ ya anyị emepegwo akara igwe anyị bidozienụ mgbazi ugbu a nwanne anyị Ifeyi nwa ọ ka nwekwara ajụjụ ọzọ anyị nwere mana ọ ga-amagbu onwe ka ụmụnne anyị mee gịnị jụọ onye wa ajụjụ ndị na-akpọburu ibe ọ na-emezi ihe anyị nwere a na-eme gịnị ha na-akụkọta isi nke oyiwe na-akpọ jamin ndewo Igbo TV. Ndewo nwanne anyị nwoke gaa n'ihu gwa anyị aha gị na ebe isi akpọ. Aha m bụ Succeed Germany akpọ. Ndewo nwanne anyị Succeed anyị ka Germany mee n'ụbọchị nke tata. Udo anwụ bie na-acha aba na sọma. Ndewo ị ga-achọ ka ị bụrụ onye Igbo ka ị ga-achọ ka ị bụrụ onye mba ọzọ? Igbo amaka. Ndewo nwanne anyị Ifeyi nwa nọ ebe a o nwere ajụjụ ị nwere iji ya n'ụbọchị nke taa gaa n'ihu. Ifeyi nwa ana m ekene ego maadị Igbo mara mma Igbo amaka. Daalụ sọ ndewo. Biko ihe nwere itinye dịka nwaada dịka o si kọwaa na mbọ ọ na-agba m achọkwa m ka ụmụ nwaanyị Igbo ndị ọzọ na-eme because ịma na Igbo taa emebisiela ụmụ mgbọ Igbo kịta achụtụrụ itinye mbọ dịkwa mma ahụ mana na-emekwa ihe ga-enyere gị aka ka mba ha na-amasị mmụọ ike dịka inwe ihe ị na-eme ebe anyị nọ n'obodo Germany ihe ha ji bụrụ Germany ụmụ nwaanyị ha nwoke adịghị emere ha gari kedu ihe merenụ almost 90% of them nwe aka ọrụ 90% of them ha nwe aka ọrụ na-agụkwa akwụkwọ ihe dị na ya enweghị nwoke ga-abịa meri gị gari ana m apụ na our own modern age today ụmụ nwoke be anyị mma na mma na ha bụ of age eti nwaanyị ha ihe ka ihe ị ga-eji tie nwaanyị ka ihe bikọsọpụ na ọ sị gị na ọ chọrọ ime nke a iweta ego nye ya ọ sị gị na ọ chọrọ ịga akwa iweta ego nye ya ọ bụ na nwaanyị na ịkpọ ya ma ndị ka na-eme enyi ịkpọ ya sị ya ka gị na ha soro gaa n'iro ma ego ebe nkwapịa ọṅụọ mmanya oweta ego nke ya kwụọ ụgwọ adọrọ m chọọ na ị ga-anọkọta bịa maa ya ụra ịghọtago mana ụmụ nwoke anyị ji afụta na ha enetu ụmụ nwaanyị anya bụ na ọ na-abụ na ọha nwa na-eweta ihe niile ịghọtago ewozie kọlchọ na ịmakwa na mbụ nwoke many offices anyị na-arụ ọrụ ịma ndị eji eme ndị isi bụ ụmụ nwaanyị ihe ibili anya na ọbịa inetu ya anya nwaanyị ka a na-eme onye isi so ana m ekene nwaada na ihe onyonyo ahụ ka a gbakwa ụmụ nwaanyị be anyị o nwere ihe dịka m dị ụtọ dịka ịgba mbọ nwere aka ọrụ nwere ihe ị na-eme because dịka mmadụ si anyị na-agba mbọ na-agbagharị many places ụmụ nwaanyị Igbo anyị na-anara ndị bi n'ọnọdụ ashawo
many na-eme onwe ha engage n'ịgba ashawo, which is very bad. Ọ bụrụ eji mara Igbo kpọrọ ashawo asị. Ọ yi ha pụrụ ọnụ ashawo izu ori. Ọ bụrụ eji mara Igbo. Eji mara Igbo bụ ịgba mbọ. Igbo dị creative. Ọzọ ọfụna dị ka ọnọdụ anyị pụtara onwe anyị na Naịjirịa taa ka esi maka anyị ekworo ka anyị nwee ohere gosipụta ihe anyị bụ ihe dị n'ime anyị. Mana Igbo na-agba mbọ. Ana m ekenekwa unu Igbo TV na ọnọdụ a ma ohere nke unu nye m. Asị m Igbo amaka, Nwaada Ekene, ndewonu. Ndewo nwanne anyị nwoke na-ekene na-asị gị na-anọnyere anyị maka na gị maka darụ. O wee bụrụ anyị na-ekene nwanne anyị ọzọ onye nke si na Jamo were kpọọ ka anyị mara onye ọzọ na-agba anyị n'ekwentị. Ndewo nwanne anyị nwoke, ị nwere ike ịgbatu igwe nke ọzọ iji wee na-anụ ihe anyị na-anụ. Biko ọ bụrụ na ị na-agba anyị, ọ bụrụ na ị gbatụghị ihe nke ọzọ iji wee na-ege anyị ntị, anyị ga-ekpechapụ nyawo ihe nwee ike kpọbata onye ọzọ. Ndewo nwanne anyị nwoke. Ndewo, nwee ike ịgbatụnata ihe nke ọzọ iji wee na-ege anyị ntị. Ndewo maazị. Mgbede ọma. Ndewo. Ya, ị nwere ike ịgbatụnata ihe nke ọzọ iji wee na-ege anyị ntị ka anyị hapụ ị na-anụ onwe anyị. Ka mgbatịtabịa akpọla m n'igwe okwu. Gazie n'ihu, gwazie nwanne anyị nwaanyị Ifeyi nwa okwu. Ị nwere ajụjụ ị ga-ajụ ya ka o nwere ihe ị chọrọ ịgwụ ya? O nwere ajụjụ m chọrọ ịjụ ya. Gwaga n'ihu, jụọ ya ọsịsọ maka o nwere ndị ọzọ na-eche n'ekwentị. Ịma na anyị nwaanyị dịsị ihe kwuru amaka. Ọ tọgburu onwe ya. Onwe ya kacha mma n'ụwa bụ na mmadụ ebe o si wee pụta ọkwụrụ na nke onwe ya. Na-ekele ya ezigbo ekele. Igbo amaka na nke onwe ya. Ụwa ọzọ anyị abịa, anyị abụkwalụ ndị Igbo. Udo wee na-achịkwa eze. M na-ekele si n'ike unu dịsi ike n'ihu na-eme. Ọ mara mma. Dada anyị nwaanyị ya dịsi ike o. Anyị na-etonyere ya. Ka Chukwu gozie unu ọfụma. Gọzikwa gị. Daalụ. Nwanne anyị. Maazị. Ngwanụ. Daalụ. Ndewo. I don't know mgbe ị kpọburu anyị na-anụ ọnụ anyị sị ka anyị wepụ nyawo Igbo ka ị kpọghachi. Akụnye wetara otu a nke a ga-esi wee sokwa onye ahụ. Aha ya amaka. Onye nna m ga-eji ntụ aha ọzọ m ga-eji nze nke aka onye wetara. Esi m obodo gara akpọ Germany akpọ. Ndị Jamo, unu chetara anyị n'ụbọchị nke tata. Ana m asị ihe unu na-eme ya ga-adịrị unu. Ndewo. Onye asị ya ọ ga-adịrị unu na mma. Ndewo. Maka ndị ọbụla na-akwado omenala Igbo, anyị Igbo na-eme na amasị m. Esokwere m na ndị Igbo, nne omenala Igbo gara obodo ọbụla utere ọkwa. Onye ji ama m asị onye Igbo, ada ama m asị onye ọcha. Enwere m chọrọ ịrụta aka ejiri m onye kpọrọ ndị ụgwọ kwuru ụzọ okwu Igbo. Ọ sị na ị bịara Germany ebe a, ụmụ nwaanyị Germany niile na-arụ ọrụ na ha ga-emere okwu ọzọ ụmụ nwaanyị anyị ga-akwụsị ịma asawo ịkọrọ ebe ọ nọ ya na ụlọ aja m na ịma enwere ebe mmiri ji ebe ha n'opi ụmụ na-arụ ndị Igbo na fish n'ọnwa ọnọdụ mere o ji eme mmadụ ọ
only able omenu and I would not only get home hour, no great. You to use Bataman money and oh, I have you the good One night working. Okwu ga-amata okwu nke ya na onwe kwuru amaka mana iwe ana m abịa gee m ntị nwanne m nwoke o nwere ya ụbọchị nke tata chọọ m ka isi ebe ahụ pụọ maka a na-eme ọwụ na m ahazighị otu anyị nwere ike sizi ebe ahụ anyị hapụzie ịga Ọnịcha anyị bịara ụgbọ na-ebu anyị eburu anyị gawazie Kotonu ebe awa ma ọkwa ndị Owere ụmụnna ebe awa nke bụ eziokwu na okwu ga-amaka nyewe okwu anyị ga-ewepụtakwa ofu izu gịnị ya ọnụ mana n'ụbọchị nke tata ihe anyị na-emewo ịgwa ụmụnne anyị ịgba ha ume si ha nke onye ọbụla na-eme dị mma ya mee gịnị ya jisie ike n'ụbọchị nke tata ọwụghị ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ ihe anyị bịara ime n'ụbọchị nke tata anyị na-ekenekwa n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị n'ụbọchị nke tata si ike na-akpọ anyị na ya bịa na-ekwu otu were dịrị gị daalụ nwanne m Nwada Ifeyi nwa o nwere ihe ịtụkwasara maka ndị kpọgburu akpọ ihe ha achọrọ m itinye obere okwu na ife ha kwu okwu fancha mara mma okwu ife ọbụla onye ọbụla kwụsị taa mara mma mana o nwere ofu ihe nchọ ka onye ọbụla malụ and eziokwu na-enu inu na ntị mana a ga na-ekwuye ịma n'ife dị n'ụwa mebiri ọ bụrụ n'aka anyị ka ọ nọ wee mebie o wee bụrụ na tupu nwaanyị ya agụsịa akwụkwọ niile ọ ya agụ n'ụwa gaa ihe ndị oyibo kpọrọ yunivesiti gụsịa ọ bụkwa na ịgụrụ nke na inyotere enyote na gụlie bren gị agụlie ijezie iji ọrụ onye ahụ ịbata n'ọfịs ya sị gị na ọ bụrụ na ihe nyere ya arụ gị na ọ ya enyere gị ọrụ and ị na-anya ịfụ na onye ahụ enweghị option because onye idiri ọrụ ahụ onye arụ ya mgbe ndị ya bụ enecha anya sịwa na ya enyere nke ahụ adị iche abịa n'ihe onyonyo a na-enene a na-ekiri tupu afa gị adaba ụda anụba afa gị iwetara arụ gị ọ ya garụ nke ahụ aga then abịazie na enyi anyị na-emegasị ya akpọ Facebook friends ọ enyi ịmata na street ị need ife ọ dịrị gị mkpa ị na-akụgbala onye ahụ na biko onye nyere gị aka ụfọdụ na ọ bụ ọkwafa ncha kama onye a ya enyere gị aka kwado gị fụ na gị bụ nwa na-agba mbọ ọ chọwagodo arụ gị ọ ya analụ gị o wee nye gị ihe o wee bụrụ na mmebi abụrụ ife taa ụmụ nwanyị ana m ajụ ụmụ nwanyị maka na mụ nwa so wee bụrụ nwanyị n'imelu a ga-akpọ gị aja afa n'imerọ a ga-akpọ gị aja afa na ife mụ nwa na-achọ ime ka ụmụ nwanyị malụ bụ na ife ọbụla ị na-eme ịtada anya alụ ọ bụgodu na 1000 ka iweta isave that money ịma na in the future na ị ga-ewe olu the money mepụta ihe gbalụ ọkpụrụkpụ bụ na nwoke a ga-ejizi gị wee mee tie egwuregwu ma ị nọ na di o ma ị nọ na di ị nwee ife a na-akpọ weekly savings ị naghị eme weekly savings onwe nke a na-eku daily savings ị na-esevie for instance mmeji onwe m wee maatụ adị ebute ego na bọnk ị na-anya ịfụ na onwere onye na-akwado gị little ị na-eweta every week ị na-edowe 3,500 I'm a living testimony ọ ife mụnwa na-eme eji m soro ụmụnne nwaanyị anụ ka katụgo nka n'ọgbago na di anya lụrụ ana nje solufa na meeting ụmụnne nwaanyị
every week ana m edowe 3,500 naira adị m akpati aka maka na ama m na ọ baa bank obere oge agụghị agụ ma o nwee ihe mma chọọ ego so nje na-esolufa every week m na-edowe 3,500 naira bọsị m ebule ego na Disemba mbutie ego agba ọkpụrụkpụ nya nweli a mmefụta ife pụrụ iche ọ bụrụ na salon ka m chọrọ imefuta ọ bụrụ na supermarket ka m ma azụ ọ bụrụ na akwa ka m mele ọwụla akpụkpụ ibidozie from there nwoke chọzi inye gị aka ọ na-anya fụ na nwa a wee ife ọ na-eme ọ ga-achọwazi arụ gị ahụ ọ ya analụ gị ndewo nwanne anyị a sị na ntị na-anụ ihe awụ ma ome gịnị ma ọha ka okpuata ka anyị kpọbata nwanne anyị ọzọ na-akpọ kamgbe akpọbata ya ka o tee n'ọkpọwara ndewo gaa n'ihu gwa anyị aha gị na ebe isi akpọ Nwada Umezude Chinyere. Ndewo Nwada Umezude Chinyere. Kedu ebe isi agba anyị? Esi m n'obodo anyị bụ Naịjirịa. Ndewo. Ifuru nwanne anyị nwaanyị Ifeyi nwa ka ọ nọ ebe a. O nwere ajụjụ ị chọrọ ịjụ ya n'ụbọchị nke taa? Ọ nwere ajụjụ nchọ ịjụ ya. Naanị ofu ihe ka m chọrọ ịjụ ya. Na Chukwu ga-agọzi ya. Ebumnobi ọbụla Chukwu na ga-emegide ya. Ndewo. Nyewa aha anyị kpọrọ ugbu a bụ aha ofu ndị na-ahazi ihe n'Igbo TV wetara anyị maka ndị ga-erite ihe n'ụbọchị nke taata. Ha sị na ị na-agbanị n'ịgbasa ozi ihe ndị anyị na-eme. O nwere ajụjụ ofu anyị ji ga-ajụ tupu ị pụọ. Ị nwere ike ịtụgharịrị anyị 10,000 naira n'Igbo? Ya na-enye nsogbu. Ihe a na-enye nsogbu si ya nwa n'aka. Ndewo. Isi na gịnị mere? Isi nwere ike ịtụgharị 10,000 n'Igbo. Hello? Ndewo, ị na-anụ ihe anyị na-ekwu? Anụmanụ bụ ihe na-ekwu. Isi gịnị? Anyị si nwere ike ịgbarịrị anyị 10,000 sụọ ya n'Igbo. Nde iri. Ịgbani ya na ọwụghị nde iri mana ịgbani mana ọwụghị nde 1,000 wụrụzie nde. Puku a wụrụzie one? Puku bụ 100. Narị wụrụzie one? Narị wụrụzie one? Narị bụ ndewo mana dịka o si wee dịrị ma ịzataghị ya dịka ị na-agbasa ozi anyị ị ga-eso n'ofu ndị ga-erite nyawụ nde naira 10 nyawụ 10,000. Ndewo. O wee bụrụ ya anyị na-ekene nwanne anyị Umezude Chinyere. Emechaa anyị enene o so na aha anyị wetara anyị maka ndị na-agbasa ozi anyị n'ụzọ pụrụ iche. Mgbe anyị gara na ihe ndị Igbo na-akpọ Facebook page na ụmụ ihe ndị ọzọ nnọọ ka ọ na-arụzi na Igbo TV, anyị na-ekene n'ụzọ pụrụ iche. O nwere ike ọ zatanwuhu ya mana ọ na-agba mbọ otu o nwere ike isi o nwere ike onye ọ maghị otu e ga-esi wee tụgharịa ya mana anyị mana dịka ọ na-esonye anyị ọ ga na-eme gịnị ọ ga-amụta maka ọwụ onye na-amaghị otu esi eme gịnị akọwarị ya. Nke kacha njọ wụ na ị maghị ihe ị chọkwana ka akọwarị gị ọkwa mba ka ọ kacha njọ. O wee bụrụ ya nwanne anyị ama m na kamgbe ị na-ekwu okwu maka ihe anyị ji ị na-enyekwa ndụmọdụ mana achọrọ m ka ị gaa n'ihu nyekwa ụmụ nwaanyị anyị ndụmọdụ ị ga-eji nkeji abụọ wee menyawe ya ka nwee ike agba mbọ tupu nwa na onwe gị si agba mbọ. Ndewo. Na mbụ ka m si wee kwuvu agbaka m mbọ bụ ego nri. Anyị ga na-eme
one ike anyị ra ọ bụrụkwanụ nọ ntị n'ibuo blọg bụ na ị na-agba mbọ ọbịa abụọkwanụ ntị n'ihu ọka onye ọbụla nwere ụzọ Chineke si wee chanel ya bụ ma o mebe nke ya na-agalị ya nya o wee wuru okwu ma bụrụ ịnụ aka ọlụ dị mma dịka nwanne nwaanyị nwoke si wee kwubu ọ bụrụ na ị wuru nwaanyị nwere aka ọlụ ebe ọbụla ị na-agụ ya agụghị ịkpa isi dị mma ime ịchọ mma dị mma ịmakwanụ ka esi esi nri na-emekwa n'ife ndị oyibo kpọ catering na-ebe ka ife dịgasị na-akwakwa ma akwa na ncha bụ ọmarịcha aka ọrụ ụmụ nwanyị kwesịrị inwe aka ọrụ ọsọ gị gụọ ihe ọbụla ị ya agụ n'ụwa aka ọrụ dị mma nwaanyị inwe n'ihi na inwe aka ọrụ agụ ama ngụgụ gị ọ bụrụgodu na ị nwere gị eji wee bido nyanwụ aka ọrụ ịmụ iwe ike ịnọbe gị kpaa mmadụ isi iwe ike ịnọbe gị mee bekie ihe ọbụla ị chọrọ ibeki mmadụ wee ike ịkpọ gị si gị bịa chọọ ọnya mma ị nalụ nyanwụ ego na-esevu mgbe iji sevu gite ego iweli ya mepee ife ọbụla gbara agba nọọ advice m chọrọ inye ụmụ nwanyị nke ịbụ abụrụ oke nye m na-ebute mkpali ị na-ana ụmụ nwoke ma ị na-agụda ana nwoke na-enye gị ogwe mgbe ọ ya elu arụ a na-agbakasị ya nya ka o ji wee dị mkpa onye ọbụla bụ nwaanyị inwe ezigbote aka ọrụ di gị na-emegodo ọfụma na ịnọ na di onwe mgbe ọ ga-elu ife adaghalịa nyanwụ aka ọrụ gị a nke ị ga-eji wee sọpọtụkwa nyanwụ di gị so aka ọrụ dị very essential na ndụ anyị ndewonu n'ụzọ pụrụ iche dịka ikwuru na mbụ advice n'asụsụ Igbo wu ndụmọdụ ana m ekwu mgbe ọwụ na anyị na-abịa ebe a anyị na-abịa na-amụrụ ihe na ya amụtaghị ị na-agbanị dịka m si were kwuo maka ọ dịghị fecha fecha ọ dịghị fecha fecha onye si na ọ dị fecha fecha edetara ya akwụkwọ si na ya chọrọ iwere nyanwụ ihe asọmpi ọ bịa anyị na ya na-abịa ekwu okwu nkeji 10 ma ọ bụ 15 ma ọ bụ nkeji 5 otu iwu bekee anyị ga-enye ihe nrita ọnwụkwa na o nwere ihe ndị ọzọ anyị ga-akpa ya akpa maka na a sị na mberede ka eji mee gịnị ka eji mara dike mberede nyere dike mana mberede ka eji ama dike o wee bụrụ ya anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche ma chetenụ na nwanne anyị nwaanyị Ifeyinwa nọ na efere mba ụwa nke a na-akpọ soshal midia ọ bụrụ na ị chọrọ ị na-eso ya anyị ga-ede ya ebe a ka ị nwee ike ma ị nwee ike gasonyere ọ nọ na ihe ndị oyibo na-akpọ Instagram, YouTube na Facebook na ọ ga-amagbu onwe jiri aka gị edegoro m ihe ebe a mana jiri aka gị kpọghasịa ihe ndị na-aza na Instagram, YouTube na Facebook gaa n'ihu. Ndewonu ndị Igbo ọma na-ege m ntị nya ha ncha sokwa na agbammbọ ahụ a na-ekwuru okwu ya ha ncha niile sochakwa na agbammbọ nya mere m ji wee si ka m dị ị na-enyelu ndụ m aka dị industrious biko ana m ayọ onye ọbụla solu m on na my Instagram page at I am Ifi White onya wụ my Instagram abịa na YouTube afọ my YouTube page channel abụrụ My Crip TV bụ my YouTube channel. Abịa na my Facebook page abụrụ My Crip TV as well. So ana m ayọ unu biko ọsụsọ nyanwụ enyemaka mma ayọ unu biko unu sonye m na my Instagram page solukwe m na my YouTube and my Facebook page as well. Ndewonu. And nke na-esokwe abụrụ ana m emekwa advert onye chọrọ celebrate ife ndị oyibo na-akpọ birthday ana m emekwa ncheta ọmụmụ gị unu na-akwado m I'm open for any form of advert birthday skit and
anything ọ bụ na so far no business ka ọ bụ biko na ana m anabatachi unu n'obi ọma ndewonu. Ndewo ọzọ preacher, anyị na-ekene gị maka iweta ohere ịnọnyere anyị n'ụbọchị nke tata, maka na Igbo TV ihe anyị na-agba n'ime gịnị ị na-akwado ndị ka na-eme gịnị ndị ka na-ebinite ụfọdụ ndị a na-afụ ihu ha na-achọ ka ha dị mana ha ga na-abịa mana ihe kacha anyị mkpa wụ ndị ka na-ebinite anyị na-afụ ndị na-ebinite ka ha na-eto na-enwere onwe ha, ọ na-eme gịnị ọ na-atọ anyị ụtọ, o wee bụrụ ya anyị ga na-agba mbọ nke bụ eziokwu na ọwụ iwu na anyị agaghị enyechara mmadụ niile aka, anyị ga-enyere one ike anyị mana anyị ga na-eme gịnị anyị ga na-agba mbọ hụ na nyawo asụsụ Igbo ga na-aga. Ị na-anya ihe gbasara asụsụ Igbo awụghị ihe a na-eme mmadụ niile a na-esonye mana anyị agaghị ekwu mgbawu ghara ọgụ ebe a ihe ga na-akwụ maka gịnị mgbe niile gbasara ihe gbasara Igbo. O nwere ihe ndị anyị ga-ekpọpụta ọ bụrụ na ọ bụ ihe gbasara mmadụ ịdụ ibe ha aka n'ọnụ, ndị mmadụ onye esi ebe a onye esi ebe a, mana ọ bụghị ya bụ ihe kacha anyị mkpa bụ ime gịnị ka Igbo mee gịnị nwee ike dị n'otu. Anyị ga na-agba mbọ na-agbasi ike na Igbo mere gịnị dị n'otu, mana nke bụ eziokwu bụ na o nwere ndị ga-anọ ebe ha nọ na-efe n'isi si na ọ dịghị mfe. Nke bụ eziokwu n'ihe na-ekwu ọ dịghị mfe, mana anyị agaghị ekwu megịnị, anyị agaghị ekwu mgbawu megịnị ghara awụ ọgụ. Tupu ya pụọ, onwe ihe ị chọrọ ịgwa ndị mmadụ gbasara Igbo TV? Biko nụ ndị Igbo mma nụ ndị Igbo ka na mbụ ka m si wee kwuo nna onye abụla onye Igbo na-ebekwanụ ka ọ bụla onye Igbo na ije n'obodo oyibo ivi nọlụfụ ka ndị ọcha si asụ asụsụ anya ọ na-enye m obi ụtọ. O wee bụrụ na Igbo ife ọbụla gbasara Igbo amaka, biko na ana m ayọ onye ọbụla kaba na-arụ Igbo TV amaka. Na mbatala ebe a taa o nwere ọtụtụ ife m amaala esevụ na nka ma amadị m atụrụ ịnụ si na adị amụ aka ekpe na nka mana amụ m aka ekpe na nka taa. O nwere ife ụfọdụ m amasịrị nya amụtasị m ya taa. Nya ana m ayọ onye ọbụla agwa onye ọbụla na-esoro anyị n'Igbo TV. Igbo TV bụ ebe a nọ nwanne. Ọ bụrụ na ị nọ n'Igbo TV kaba arụbata n'Igbo TV, tell a friend to tell a friend to tell a friend. In fact, unu nọkọsịa na-aṅụ mmanya bụrụ na Igbo TV kụwasịrị ebe ọbụla unu na unu amara ifu bụrụ na Igbo TV nọrụ maka n'ihi na Igbo TV bụ ebe a nọ. Ọ bụ dachi biko nụ ọ gụsịa nke ọra n'onu. Ndewonu. Ndewo nwanne anyị nwaanyị bịa wụrụkwa nwaanyị ọma, anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. A sị na ntị na-anụ ihe awụmọ aga gịnị ka okpu ata. Nwanne anyị nwoke were sị na gịnị onye a gwara gịnị anụgwu na onye o mekwara gịnị onye o mere emene gịnị amara na ọ bụrụ na ị chọrọ ịbụ onye Igbo, ọ bụrụ na ị chọrọ ịbụ onye efe mmanụ, ma ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ugwu, nsogbu adịghị. Anyị na-asị gị jee nke ọma. Mana ọ bụrụ na ị chọrọ ịbụ onye Igbo, ị ga na-asụ Igbo, ị ga na-akwado ihe gbasara Igbo, ị ga na-akwado na ị ga na-eme gịnị na Igbo ga na-adị n'otu. Maka ihe ọbụla awụ ihe ga-eme gịnị ga-agbasasị Igbo, onye agbana m, ana m asị gị gịnị agbana m. Ihe ọbụla gbasara ịdị n'otu Igbo ihe ga na-eme gịnị ihe ga na-eme. Omenala asụsụ anyị agaghị eme gịnị agaghị ana. Ọ ga-amapụta onwe na gwara ụmụnne anyị ndị ọzọ na ọwụ sọsọ ihe ndị anyị na-emekwa emume njirimara ihe ndị anyị na-eme na Igbo TV buru ibu, mana ọwụ ịbịa anyị nso ime gịnị enwe ike mara ọwụ na ọwụ tata izuzi na-esonyere anyị. Anyị na-asị gị ewo anyị na-anabata gị wee na-asị gị na ị gaghị ekwe ebe mmakwara na isonyere anyị. Daarụ rie nne, maka ọwụ na anyị anaghị eme ọfụma, ọwụ na anyị anaghị eme nke ọma, ndị na-eso anyị agaghị eme gịnị agaghị ebuchi ibu otu ahụ inwe ndị mmadụ na-eso Igbo TV. Ihe ọ pụtara ọwụ na ọwụ sọsọ ndị Igbo wudu ndị fụrụ Igbo TV n'anya, ndị na-ahụkwaghị ndị Igbo gịnị fụrụ anyị n'anya. Ihe ọ pụtara ọwụ na ndị Igbo mere gịnị, ndị Igbo ndị dị mma, ndị Igbo ndị eji eje mba. Anyị were ohere a wee na-asị biko ọ wụrụ na iwu onye Igbo wụrụ na ị na-ewetara anyị ihe abụmọnụ ma ọ bụ ihe akọmọnụ,
n'ime obi gị ịma na ihe ị na-eme adịghị mma ịkazie ana Igbo nke a na-azọdo ụkwụ mgbe ọbụla ị nara ma ebe ọbụla ị nọ ga-agbanwe ya. Anyị na-akwụ ise n'ụbọchị nke taata wuo orie na ana Igbo anyị na-asị gịnị wepụ aka enwe n'ofe tupu ome gịnị ọghọ aka mmadụ. Anyị dị mma, anyị chọrọ ka ihe ọma bataba anyị, anyị chọrọ ka nwanne na nwanne mee gịnị hụ n'anya. Ekwekwere maka ihe ị ga-erite na ihe ga-aba n'akpa gị were bute nkewa n'obodo maka na o nwere otu oge turuo Igbo awụ sọsọ ofu onye. Ndị nwere Igbo buru ibu, anyị niile mere gịnị nwaanyị Igbo ga-adị mma, Igbo ga-adị maka gịnị maka ana m ekene ụnụ n'ụzọ pụrụ iche wee na-ekene nwanne anyị nwaanyị Ife na-asị gị bịakwa ọzọ wee na-anọnyere anyị. O wee bụrụ ya nwa na onwe m bụ Maazị Izuchukwu na-ekene n'ụzọ pụrụ iche wee na-asị gị jisie ike wee nọnyere anyị n'ihe omume ọzọ anyị na-aga ime na mgbe na-adịghị anya. Ọ bụrụ na isonyebeghị anyị na YouTube gasị ike sonyere anyị ebe a maka na ihe ụfọdụ anyị na-eme n'ebe na-eme na-awụkarị na YouTube ọ mgbe niile ka anyị na-abịa na ebe Facebook ebe a. O wee bụrụ ya anyị na-ekene ụnụ ọzọ wee na-asị ka ụfọ ji fọ ka ụfọ adafọ. Dịka m si kwuo na mbụ, nwanne m nwoke Maazị Izuchukwu ibisi wee na-anụ m na Washington DC. Ana m asị ka ọ dịrị anyị mma. Onye anyị fụrụ taa ka eme gịnị ka anyị nwekwa ya echi. Ka ụfọ ji fọ ka ụfọ anafọ. Ka emesịa.